with the mouth with something and me, I've been at you. It started with screams, then slaps and kicks. How hard was it for you to cry for help? You said you stayed for us. Mama, where are you now? My first love has been taken away from me. If tears could bring you back, I'd cry you a river. But my tears can bring you back. You're gone forever. It's gonna take a lifetime to get over this pain. It's gonna take forever and a day to take this pain away. I wish I could turn back the hand of time so I could see your face again.
onye mere mmadụ ọhụrụ na Chineke kpọkwara ihe esobi ya na onye nwe mmadụ ya abịakwa ọzọ etu ndị ọzọ si abịa maka na ọ na-agba egwu ya bụ ịsa nwee nsogbu na mmepe ama ihe ọzọ dị ọma anyị na-agba n'ụwa ọzọ anyị na-agha agbakwa edela anyị mma n'ikwu ya n'isi njedebe ka na ihe mezie na enọlọzi dị akụ ụmụazị ọ bụ nka bụ hana nka anọzikpo enuyọ ụwa ọzọ ị ga-abịakwutekwa anyị mana ị ga-anọ nọka nka edela anyị mma onye ya sị na ya amaghị na ihe na ya amaghị ka isi eme ma na onye ahụ amaghị ama ngo nwanne nke bụ nwanne m direct sister so ana m asị Chineke kpọọlụgụ ya nabata gị na eze ya abịakwutekwa anyị ọzọ ya abịakwutekwa anyị maka na ihe dị mma ka a na-asị ya bịakwa ọzọ nke adịghị mma na a na-asị ya bụ alịta Chineke gozie n'aha Jizọs Kraịst onye nke ga-anọchitegodila anya anyị n'ebe nke anyị na-atụ anya n'ikpeazụ bụ n'ugbu a anyị na-asị Chineke narị ya gọzie dozie n'ebe ọ ga-adị mma n'aha Jizọs. Anyị na-asị ndị nke nọ ndụ n'ụwa Chineke ekwekwana ka ọnwụ erughị eru na ọnwụ mberede gakwasị anyị, kama ka anyị dị nkwadobe mgbe ọbụla na-atụ anya mgbe ọbụla o ji bịakwasị anyị ka anyị nakwa dịka nwanne anyị na ka anyị nọnyekwara ya afụkwu ya n'ụwa ta ụwa niile ebighị n'aha Jizọs. Anyị na-asị mgbe anyị ga-anọsi ebe a ga-eme akwamozu n'udo, ihe ọjọọ ọbụla agaghị adakwasị, agaghị anụ akụkọ ọjọọ ọbụla na akwamozu n'ihi na ịbụ onye udo. Chineke anyị na-asị udo nke aha ya n'ihi nke mmadụ niile eji ebi n'aha Jizọs Kraịst. Ka ndị nwụrụ maka Chineke zute ya mgbe ọ ga-abịa, were ya n'obodo nsọ, doro ya n'obodo nsọ, onye nwere nke ezinụlọ bie nke ọma akọ
go to the Fed. Come on.
Green Udonkwo na mkpụrụ obi ndị na-ekwe nọ gara aga. Nye ya ezumike bebe o ji nwere. Nye ya ezumike bebe o ji nwere. Nye ya ezumike bebe o ji nwere. Ka mkpụrụ obi ya zuru ike na ndụ. Ka mkpụrụ obi ya zuru ike na ndụ. Bobby, I can buy you. I can do it. Momo, be a channel more gamma. The ghost is calling you. I want to keep moving at the Ikpuakwa. What's your coach in comma? I would not know my part-time. When we might forget it on I. Mama, here's it. Amadike. I don't know. These are the good experiences. No. Good food. I went out in Pumuda and what you have. Where's that go down, Goma? Oh, you don't know where I don't come out for. All right, Women's Society. Because when you start telling church, you buy your Oraukwu and other parishes. I know what I Late James Udonkwo. And then go to the Wero. Odu Angona family. From Ukwaruku by your family. I like Umoru. Let Umoru go with the family. Kaina Nata. The Jeep for you to Papa, when you go again, Goma. I can see your woman, but I went out to know that I will leave them. I can continue. You don't know. Let the Udulu family from Neriota. They got to go along. I was I got for 1 minute. Oh, Enuadu. It's no rapper. He gave me a little. He see Monday. I gave one weekend. I get more going to go. He had what he gave me 1 man for her. Oh, Jem, come on. No, Umada, equally good. Me, I am giving you mother. Huh? Look at Tabu. I don't go. I was eating. Don't be afraid. Come listen. Yes, I go. Okay, what is it? You will see us today at the end. Can I talk about it? Okay. Keep moving. Move. Stay where you are. Ezenaja Oraukwu. I can anybody when I don't know what is that man.
Enugu State. Na mwata boso enyamaka ndi na adiwenu osemu wanolare gamo onye nwanyi onyeru nna anyị nọ n'eluigwe Ngozi Chineke nna onye nwe anyị iwu na Jesu Kristo onye ọ na-aga n'ọkwa